Akwụkwọ Ọnụọgụgụ isi nke asatọ. Jehova wee gwa Mosis okwu sị, Gwa Erọn okwu sị ya, Mgbe ị na-eweli oriọna asaa ahụ na ncherịta ihu nke ihu ihe ịdọba oriọna ka oriọna asaa ahụ ga-enye ihe. Erọn wee mee otu a na ncherịta ihu nke ihu ihe ịdọba oriọna ahụ ka o weliri oriọna ya niile dịka Jehova nyere Mosis iwu. Nke a bụ otu e mere ihe ịdọba oriọna ahụ. Ihe a kpụrụ akpụ nke ọlaedo ka ọ bụ ruo ụkwụ ala ya rukwa okoko ya niile ihe a kpụrụ akpụ ka ọ bụ dịka ihe ile anya ahụ si dị nke Jehova mere ka Mosis hụ. Otu a ka o mere ihe ịdọba oriọna ahụ. Jehova wee gwa Mosis okwu sị, Wepụta ndị Livaị n'etiti ụmụ Izrel mee ka ha dị ọcha. Otu a ka ị ga-eme ha ime ka ha dị ọcha, fesa ha mmiri na-asachapụ mmehie ka ha meekwa ka agụba gabiga n'anụ ahụ ha niile, ka ha sụkwa uwe ha, meekwa onwe ha ka ha dị ọcha, ka ha werekwa nwa oke ehi na onyinye ịnata ihu ọma ya, bụ ụtụ ọka fụlọ a gwara mmanụ, nwa oke ehi ọzọ ka ị ga-ewerekwa iji chụọ aja mmehie. Ị ga-emekwa ka ndị Livaị bịaruo nso n'ihu ụlọikwu nzute, ị ga-akpọkọtakwa nzukọ niile nke ụmụ Izrel. Ị ga-emekwa ka ndị Livaị bịaruo nso n'ihu Jehova, ụmụ Izrel ga-ebikwasịkwa ndị Livaị aka ha. Erọn ga-efekwa ndị Livaị n'ihu Jehova ịbụ aja ofufe sitere n'ụmụ Izrel, ka ha wee bụrụ ndị ga-efe ofufe nke Jehova. Ndị Livaị ga-ebikwasị aka ha n'isi oke ehi abụọ ahụ, gị mee otu n'ime ha ka ọ bụrụ aja mmehie, mee ibe ya ka ọ bụrụ aja nsure ọkụ ịchụrụ Jehova ikpuchiri ndị Livaị mmehie ha. Ị ga-eguzo ndị Livaị n'ihu Erọn na n'ihu ụmụ ya ndị ikom, feekwa ha ka ha bụrụ aja ofufe ịchụrụ Jehova. Ị ga-ekewapụta ndị Livaị n'etiti ụmụ Izrel, ndị Livaị ga-abụkwa ihe m nwere. Emesịa, ndị Livaị ga-aba ife ụlọikwu nzute ofufe. Ị ga-eme ka ha dị ọcha, feekwa ha ịbụ aja ofufe. N'ihi na ndị enyesiworo m ha niile ka ha bụ site n'etiti ụmụ Izrel. N'ọnọdụ ụmụ niile ọbụla meghere akpa nwa bụ ụmụ e buru ụzọ mụrụ mmadụ niile nke ụmụ Izrel ka m wereworo ha n'onwe m. N'ihi na mụ nwe ụmụ niile e buru ụzọ mụọ n'etiti Izrel, ma n'etiti mmadụ ma n'etiti anụ ụlọ, n'ụbọchị m tigburu ụmụ niile e buru ụzọ mụọ n'ala Ijipt ka m doro ha nsọ nye onwe m. Ewerewokwa m ndị Livaị n'ọnọdụ ụmụ niile e buru ụzọ mụọ n'etiti ụmụ Izrel. Ewerewo m ndị Livaị nye Erọn nyekwa ụmụ ya ndị ikom dị ka ndị e nyere enye site n'etiti ụmụ Izrel ife ofufe nke ụmụ Izrel n'ụlọikwu nzute na ikpuchiri ụmụ Izrel mmehie ha, ka ihe otiti wee ghara ịdị n'etiti ụmụ Izrel n'ịbịaru nso nke ụmụ Izrel na-abịaru ebe m nso. Mosis na Erọn na nzukọ niile nke ụmụ Izrel wee mee ndị Livaị otu a dịka ihe niile si dị nke Jehova nyere Mosis n'iwu banyere ndị Livaị. Otu a ka ụmụ Izrel mere ha. Ndị Livaị wee wepụ mmehie n'onwe ha, sụọ uwe ha. Erọn wee fee ha ka ha bụrụ aja ofufe n'ihu Jehova. Erọn wee kpuchiere ha mmehie ha ime ka ha dị ọcha. Emesịa, ndị Livaị wee baa ife ofufe ha n'ụlọikwu nzute n'ihu Erọn na n'ihu ụmụ ya ndị ikom, dịka Jehova nyere Mosis iwu banyere ndị Livaị. Otu a ka ha mere ha. Jehova wee gwa Mosis okwu sị, Nke a bụ nke ndị Livaị nwere site n'onye gbara ọgụ afọ na ise wee gaba n'ihu, ha ga-aba ibu agha n'ofufe nke ụlọikwu nzute. Ma site n'onye gbara ọgụ afọ abụọ na iri wee gaba n'ihu, ha ga-esi n'ibu agha nke ofufe ahụ laghachi, ha agaghị efe ọzọ. Ma ha ga-eso ụmụnne ha jee ozi n'ụlọikwu nzute, idebe ihe ndebe, ma ọ dịghị ofufe ha ga-efe. Otu a ka ị ga-eme ndị Livaị n'ihe ndebe ha.